akwala Tamu Ramadu Nijolo Mawiego Awa Mogo Wana Tuma Kilo Dilio Wanya Madu Wawa Mogia Childu Wanemu Wailangas Kamauna Banibono Engineer Chiodu and the moon. Oh, one of Wogia. One of Chiedu, Chiedu, one more butter. Chiedu, one and again. One of the last come on. Do one them and no one our land no back of only Lelio. One night in the Wapata, one night the winning a mama wago. You do Balakulote 1 year, you do one them. Omena bilibilio Ezi wara mobe odogu chiedu no na loka Edu alugo kizi vede wanem Yedu mesli luanke fwa Wara mobe iwe melema Papa Rize, Keguna Hulu, Odobu, Oyelangas, Eduanemu, Yedu, Betini, where 1 year Sunday, Makopwa Nebu Sunday, Esiwara Mobasana Gazia, Niwe Magia Mosi Unoya. Oyelangasi abogomu Iwo gwale wana tumaka muje nigwe Amuyo wandi obura nde mwayala Ayala bulibu baoba Umunemu nogu aderoma Chonge Ovisiano Ibo Sawabi ni baba Wana malo wania Ewalu mezechi maona wang Ibo Sawabi ni baba Idi notu kanaba I said Toko Ewanama I said the booty for menudo Ezimamu Ewalumu Rawamu Yutu Kowanata Ogwebulu Wanya Webo Waka Umunemu Kaibulu no Kanu dogala wana wa dogala bumbili na lugu
mobe baba mu yutu kawana tas umu yutu na tas onye buze bada gwana be obu ma bulu de mmadụ gwani o welu mu na mmanwu egwu ndị obodo ijele ma ahụ ibo ọbụ edechi onye ahụ edechi nwa ọbalị je ọdụ na-agbọ onye gwọ nara odogwu na-ekasị akasị anamaiti emego iwe na anamaiti araga rarara nwajelu ocheri wegbuo ewu edechie nwanne m yọba m yutu kọwa n'ata edechie n'ịdị n'otu ka n'ebe ndị obodo anyị onye mobi ụwa ọgwọgwụ ya yedu nwanne m agwago m n'Igbo nwanne m Antoni nwanne eke Antoni bụ chifu ezowu aka ekpuchi ọnwa nwanne m Antoni nwanne eke Antoni nwanne igwe were nwanne Peter nwanne eke Tony odogwu ọra m ọbata ebulu n'owu ihe kenele sọgbụgbụ ha chifu nzako n'obi ọhịọrọ ma ikwunye dị na mmụọ nwanne m elesi nwanne m keribe nwanne na-egburu nwanne ya ka ịkpa akwa n'udo n'ịdị n'otu ka nna ya ilosi nwa mma gbate n'ogwu ikpe malezohu enwere imeze chọngi nwanne m odogwu yọwa mụ yutu kọwa n'ata ịnụgo n'ịdị n'otu ka nnebe ma ọ bụrụgbo na na-ekpotala ya ohu anị ga-abịa anị ya dịhu anyị nwena Uchenna nwanne Keme onye dị n'uzu nwanne Kem Uchenna bụ nwa mmụọ ha ezi nwara m ọbe na tawane obodo ka mụ na ya anyị ọbụbara egwu nhaje mma holem ejewo na Antoni nwa bụ nna ya onye meze nne ya abụ amụ n'ụdele Igbo Antoni yọwa mụ yutu kọwa n'ata ugoli kapnia saba ndem ani manu korara igina n'ụwa eze nwachinedu igina nwalụ na nwelu enu anyị ga-ekene igina eze nwachinedu ezi nwara m obekeneli m Okechu nwa m na-eke egwu mụ na jam nwanne nke m Damu ezugo iwe ji atụtụ ohu abụ amụ n'ọdụ
wala pauna bo iya kana chidozi aba bu nwa mu neke ezi nwa mu ewelu chi edu wala ba ti chedo imu yo kwane mu yutu ko wa natane ni di n'otu ka nnebe egwu mụ na bozu nwanne nke m bozu n'ọnụgo ka nna ha ọjụrụ di enwere oyi onye na onye ebi ajụ ụmụ na ajụ nwaanyị akpegbo die ọgwụ nwalarụ ubelu ụlọ mana nwoke bewulu nwunye ya na ya lachakwa ebu ka iburu n'uche ahụ agụ ma ọzọ egwu mụ na ọkọwe n'iwe na-akpa eji ike ndị arọ osi ọ na-apụla abụ anọ onye ka egwu na-ehulu ikelele ma onye ka nwatụmeje onye ka edu gị iwe ji achọta ohu ezi nwa ọra ma obe nwamgbe ji kọkọ nwee odogwu infọmatiki ka nwoke bụ abalị onwere oge mụ na-akwado lọnchi n'ime egwu eji mbeje wuru n'ọkọhwe n'ihe eji ike ọ bụ agwọ n'ọkụkụ ogbu ya sọnde ọ sị m na nne ya gwụrọlụ m okwu ma owuo ma nne ya egbuere ụmụ ụzọ na arụ m mmịa nwere waya ka eme anyị jee ime orimilado ka anyị jebe ụyọ achihuo ọ sị chiwu kala ụwa ka ọ dị orimile atụrụ nzu orimilado nsi onge ụcha nwa m sọnde ka ndị bụ anyị ọ gwara m na ahịa lụlati bụ mmiri asatị ha ndị bụ anyị otu onye olu udo adịbịala mgbọ ka ọdụ na-akpọ ọkọwọ nne onye ka chini agbago m n'ọda ka njame anya na mụ niile ọdana mụ n'ijele m ahụ igo ajire gbagoto ankele na-eti nwoke mụchi njem ọnụ enụgọ nsọ ndị awala mmanwụ na-eti nwa ya ka nkụ ka ọ ka kpuli gote olu ụmụ na mmanwụ ọzọ o nwere ebe mụ deliti egwu m ndị nwanyị na ime agụleri owu nwoke pụta webula ego kpatara n'abọ m ubelusi ogo na-abụ ego ndị mmadụ a na-agbagbu ego m ụwa jela ọbakpụlụ na ubelusi ogo ụbọchịla ego ndị asịrị wee kalịa si n'ọgbọla ọgwụ ego ụmụnne m nweje onye hụrụ n'iru ya ọgwụ aka mma na-asịa adịghị ndekọta anati nwe mụtali anati wezugo iwe ji achọta ohu oyemaka dịla ọrụ ahwa aji nkata bụta abụ odogwu chansi nwa mma ihe kene komọbụ ikine eko nwe udezu ezi nwa mụlọje mmanwụ n'ahwa ikine kpalọ ndị odogwu amụlọje na tawani ka anyị bụrụ n'owu ịdị n'otu ka nna ebe anyị ji gwa mmụ ya utu ka ọba na-ata azụ nwanne moto nọ nara bata Antoni bụ ihe eji na nchagbu
bulu maru wale Antone menugo kaneva Yo mu yutu kawanata Iye kena Stevie no fozowa Iyo makalo siabana sweli Oguta wọn fozowa Aba muno tele ikome Ikama wa mokeju anu nele anu odogu aga mozo nwota wa paka ogwe egwu mu na kendo ya muma kaneti wa ma na ehwe ezi wa mo lo boji abalago ya kaneti we mego iwo na aba mu no lele igbo mu Egunji bowa maje mwa fozowa Mobila waragarwa nara akukala watonga Kosi mobilongio Udaba wana jibon Onune hulora Eli maka Abu agomolo Udaba wezugo iwaja tomma Iya kere wa mopolo Odogwu anyị na-etile egwu agbarakata mgbago Odogwu osi nwa bọọlụ bụ kalesịa Odogwu na mmụọ n'Igbo na-adị nnehu Amụlụ onye kwụrụ n'akọ ya wọlụ ịgba gị Amụlụ onye kwụrụ n'akọ ya wọlụ na-akpa ịgba agụ nwanne m Odogwu nwa mmụọ n'Igbo mmanwụ n'ahwa abụ agọmọlụ Idele Egwu mụ na ngesi abenọ imu Dozi wana kuwa mama Ora mobe pati elugosi wana munganiru Aba muno dele ibomu Ike nonyeka Ọgwa meke ikoduma Ike nonyeka Ameke ikoduma jamboyi Ewu ameke nwanne m Odogwu lulu nọ n'ụzọ meji Ihe keneti nwezo n'owu Agbasi ego nkịtị ọgwụ me iwe dị mma Iwezo ekenele musili mụnụ ya na-adị na mma Nwanze tiji ọdụ ọgwụ nwere nke nne ya mere Rilo n'owu anwaka Majelela haki nwee lụta ibi ya Umesili na wasa bade Rilo bụ nnonya kachi Ndị nwanne ka naga sabali ahụ ụlọ Oduri awọ umesili nwee natọra malụ N'owu nwanne m abụ amụ n'odele igbo Yọgwani mụ yutu kọwa n'ata Orogbo dị ka ọ dị kpọsi nwanne m Ọ dị ka ọ dị egolu nwanne m Nyaka mụ na ya ọzọ Nne gbanyị yo Ịdị n'otu ka mụ na ya Ya bụrụ gba na na-ekpote nya bụ owu Anyị ga-abịa Anyị ya dịhu anyị nwe narị Egwu mụ nọ ya ka nwanne nke m Onyile nwanne nke m Abụ amụ n'ọdele Igbo mụ Ihe ekenele m onye ka nwa jọre Nwanne m onye ka nwa m jọre Onye mmemme ịragara n'ala ọzọ Ịgba mụ na Sanko Amaka m omele Awa na egwu mụ na Sanko Amaka m omele
tanko nwanne ma alụ n'obi mala nye ndị egwu okekoghilio ahwa maka nneji mee ọwale masị gaghị mmalụ onye ọ bụ ọwale masị gaghị mmalụ onye ọ bụ nwanna ma na bụrụ emezi oyi mwo ihe kenele m china nwanne gị ọndụ nwako na uche ka ebu ehuru mgbarika china odogwu agwa m nọ ele igbo mwo lọndụnụzụ nwara m be nwanne nke m wọle n'ụzụ iwe bụ ya bụ ọma balụndụ ọka ịgwa agwa mama ọkasị bụ nwunye lanụzụ na-agụ madam ka ọ dịzi awa ọzọ ọkasị bụ ya bụ na onye bụ ka ibu a na-eli ya a na-eligo udozu ha olu mụrụ mma ọzọ egwuelu ụmụ zeta m ọra mmadụ na-ejele m ahụigo ọgwụ agbala ndụ gbahapụ ụwa onye ile eli ya ndụ bụla abalị ụmụnne m ụwa onye ile belie ka chọgololo mbụ ojeli m obodo Lagos je tie egwu ndị gbanye moto ka mgbalije alụsiri m ụlọ akịtisi egwu wesizi ụgbọelu anata maka kris ude ọ gala nwụdekwe anyị ogbuola egwu nwoke na nta m alọye kawawa siwe mere gị ya bụ ogbu eyi alọye alọye ezebilo ihe ka na rafu ike m rafu bụ ọfịa fụlụ ego nwakpọlụ tipa ọgbalịmaja rafu ike m odogwu mesịrị ụlọ ebu n'ụkwụ ya sọnde onye ọmọdụbọ ntị karịsịa nwa ya ọ dịla eze ego onye ọmọdụbọ ntị karịsịa nwa ọ dịla eze ego ezi nwa mmụ ewelu m ọbalide nwuli egwu na-egwulu odili nwanne m odogwu yọba m ya utu kọwa na ha ata n'ịdị n'otu ka nna ebe egwu ndị lodile ọbalị oke mmanwụ paradasi ka o dili na-ahụ n'ebe obi imi ọnụ ga-ebu daja daalụ demokrasi onekoteli onye nụ na-atụlụ imi ọnụ nwa mụnne wee odogwu nwara maọbụ amalụbịa ma na ọka Joseph okeke bili nwanne m na anụkwa aka nna bụ ọka odogwu abụ amụ n'odele igbo tụba anya idele egwu mụ na dani nwanweghị ọkụ ana iwe mego iwe omele egwu ọnwa na-etila ọra dani ka na-eme n'ugo ka n'ebe
menu go kana wa Romulo dia kana na chong Yabo akana mo na chong akana maya kono obo Ebu zile Romulo dia kana Yabo mechi wa mo na chong Ezi Romulo di napa kana da jawanan janiru neragarwa nara Iye kana gezi wasa Odogu mwana la satu ebilio Oye moso di lobio Wana monya kalawo keke Oye kalawa na wigwe buwa igwe Oye moso di lobi Kanele muzero wana ke inyabodi kwa hanegi Muna mawogu anke n'ọnya aka nwamu Sunday nwamu nchegbu onye aka nne m gaa n'iru n'olu arụ ndị ala mmanwụ aka bụ nwanne nke m nwanne Ike mmanwụ n'ahwa onye aka nwanne m gaa n'iru nwamu Sunday nwamu nchegbu obodo keke inato nwa Malaysia onge nwa obodo keke kaniru ike deli na oke ebili amalanya ya za na oke odogu nwa Mudora mmanwụ na-etieli pilot money yeku na-egwulu nwa obodo keke kaniru ihe kene John nwaka gbata John bala na-azụ nwa o egwu mụ na John nwaka gbata Nwanne Philip nsiwe meni ya John nwanne m Kaniru abam no da kanja Bisete nwamme gbage Akolo menugo kanehu Ewo lo chaba na ehwa ya Egwe na chaba ranki mama na ehwa Anahuta ngohu lume Ranki nwanne m Komu yutu ko anata asu Nidi n'otu ka nna yo Anyị ka na nwere amọbani agba ọsọ Ọteli n'olu ụmụ na mmanwụ ọkọgwọ emu Anago ndị n'Igbo so na kalesa Ndị baị na anago ndị n'Igbo so na kalesa N'abụ Sunday anago Abamuno de kanjamu Nwanne Jerry's ọkọhwọ Ike na tọki deje dalu